Kedu ihe nke na-egosi? Nke anụnwa bụ nze and lọlọ ya. Mgbe ochie otu akafa na-azị. Ndị chiri echichi nze and lọlọ. Nke a bụ ihe atụrụ atụ. Nke a bụ oje na mmụọ ka a kpọrọ ya. Nke a bụ slave trade. Then nke a bụ Nke isi oje na mmụọ. na ọ na-adị na shrine. Iji akpọ ya arụsị. Alụsị oje na mmụọ ọ na-aga na mmụọ. Ị ma na oje na mmụọ nke anyị nwere kịta bụ Chineke. Yes. Nke a bụ nke ndị gịnị? Nke ndị omenani. Nke ndị na-eme omenani. Nke a bronze ka eji were ya. Ogene na bronze dish. Nke a bụ ekwueme ka atụrụ ya. Atụchara ya kpọọ ya ekwueme. Nke a bụ nwoke na mama, ya papa na mama. Dịka ha si wee kọwa na ndị a bụ ndị nwere ezigbote ego mgbe ochie. Mana ị na-anya n'alụ ha nwere something called for gịnị dị ihe akwa. Nke a bụ onye na-ekpe ekpere, nke a bụ onye na-eti mkpọkpọ. Nke a regata, ndị nọ n'ụgbọ na-eje ofe ọzọ. Nke a pottery session anyị nwe. Ị na-anya ife ite dị iche iche. Ị nwere ike ifunubeghị ite a dị since iji pụta ụwa. Ị na-enene all these things is sport. Then ị bịa n'ebe a anyị nwere ite ego. Bankị ndị mgbe ochie. Ebe a ka papa anyị na mama anyị na-abụ. Ha zụchaa disi mkpụrụ ego Nigeria. Ha bịa wunye ebe a. Jegwu a na nye maka ndị gịnị? Ndị ochi. Mana kịta anyị enwene bank dị iche iche. Nke a bụ ite mmiri. Friji ndị mgbe gịnị? Ochie. This is pot. All this thing. Nke a kwa pot. Ị nwere ike iji na-eme ihe dị iche iche. Na-agba ikwu ma mmiri ha ncha bụ ite. Mana anyị bịa na nke a, nke dị iche ebe a bụ nke a na nke a. Nke a bụ ritual pot ite ike ka a kpọrọ ya. Kedu ife eji eme? Dịka a na-akọwalụ gị about mmọnwụ. You know that na ọ na-aba anọkata sị na mmadụ chọrọ ịmalụ mmọnwụ. Achọrọ m ime onwe m initiate na mmọnwụ. Mgbe ị chọrọ ije mee onwe gị initiate, o nwere mmanya ebu abịa dịka ha si wee kọwa. Ọ ga-aba n'ime pot a. Onye bute nke ome gịnị? Ọ gbanye. Onye ọbụla tinyelu ihe dịka poison ya nsi na ịmago gbanye n'ebe a. Once ọ ba ha n'ime pot a, o neutralize the poison. O mee enwezi gịnị? Power. Thank you.